ndị be anyị ụwa ọma ụwa anyị ga-adị n'anyị mma ka m were oge na-eriwa n'ọbụla ya dị ka eso anyị na Facebook biko ji oge na iso anyị ọ bụzụkwana ya dị ka eso anyị na YouTube solo anyị afọ anyị na Facebook bụ Enuani Cultural Forum, afọ anyị na YouTube bụ Voice of Enuani. itie ka isolo anyị apịa mgbịrịgba sone ka ome n'oge ọbụla anyị wepụcha anya ọbụla okwu ọbụla anyị chọ ka anyị nebanye anya enwewe ike gwa anyị na ọya anyị abịaghịkwa ọbụla onwekwa onye otie ka anyị nwee ike na-akpa nkata bini isolo anyị zụkwụ ọbụla ya amụghị ụmụ gbanicheni gwawe tụmadị ndị be anyị ọbụla anọ na wee nso ka ụmụ enwezukwa ike na amụcha asụsụ anyị maka na asụsụ anyị anameghe ọdịnala anyị anameghe ihe ndị wejisi mara anyị anaghị ka ọ kwụyala anyụ na-achị n'anyị ka na-eme ọnwa ọ bụrụ maka mme ọ bụrụ maka nke ezinụlọ m a ma enwe ike kụzi n'iwe asụsụ anyị kụzie n'ụmụ m kụzie n'ụmụ ụmụ kụzie n'iwe nye ndị mụ na anyị ji bi ya na kwesị bi mana achọ ka ọ bụ na-eyo ọ bụ na ke Chukwu si mee ọ bụ na ya nọ na nsobe n'ebe ịnọte aka ụmụ ya enwe ike ịmụcha asụsụ anyị mara ka anyị si ebi mara ọdịnala anyị hụtụkwa anyị n'anya maka na ebe ebi enu eteke eso na ndị ọcha ọ bụ na ndị ọcha asụsụ ka ị na-ewe nọ eso na ewe mụọ asụsụ wee tufuo nke gị maka na onye dokwa m onweri asụsụ nke wee enwewe ike dokwa ma ya kwa eji nwe ike eziche na anyị ya aba na asụ a anyị dokwa mezụkwa nke anyị ọsọtụ wee maka ọ bụ na nye niile chara so na asụsụ anyị ka ị ga-enwe ike kọwa n'oyibo amana nke ị ga-esi gwa menwanyị kọwa menwanyị n'oyibo na nwata feko obodo rie nsị amana nke ị ga-esi kọwa nwaanyị ya n'oyibo mana ịgwa nwata ya asụ ajụ oyi amana nke ọ ga-esi bụ na ịgwa nwanyị n'oke so ngwele mamịrị n'ọkọ ngwele na ọmaka oke ka ọ bụ na o so nwa eze kwa ọka na omesi ulokwu ata nke nye ndị bụ nye ndị ọ bụ na-agwa ụmụaka ya asụ ajụ awa oyi ka ọ bụ kịta na ọ bụ na enu emebighe ụmụaka emezi ihe dịsi iche n'iche oyibo akpọ immorality n'enu mbụ isi mmadụ sọ emezie ayịyọ isi mmadụ ayịyọ asụ ajụ onye ọnya oyi mana kịta na ihe ndị dị n'adịzina maka na asụsụ anyị nye ndị weji zụọ anyị ị ga-eji gwa nwa ya okwu onwuche na mmụọ asụsụ ndị onye anaghị ka anyị so ndị na-agwọ ọgwụ ọnwụ ka anyị nwee ike jikwa mee nye ndị weji mara anyị dịka ndị Enuani ya ka ndị firi ya eme bụ ụnọni mkpụa Enuani Cultural Forum enwekwana n'iwe na ma asụ ụbụlụ ụbụlụ ka mbụ ụbụlukwu ka mbụ mana nne m kọchara ya na ọgwashi so ụfọdụ oge a ma agba mbọ sụzụkwa ya bụ ọgwashi ụfọdụ oge atụ ya m ọbịọ ụfọdụ oge atụ ya m iguzọ ụfọdụ oge atụ ya m asaba ka anyị niile sha nwee ike dịka ndị Enuani jikọma ọnụ mụọ asụsụ anyị zipụ asụsụ anyị n'obodo ndị ọzọ ke ndị mmadụ marịzikwa n'onwunwu be ndị na-esi bịa nenọkwa esi ebi ndụ we a gara na-ekwu okwu gbasara n'ọdịnala a gara na-ekwu okwu gbasara ka anyị si anụ nwunye a gara na-ekwu okwu gbasara asụsụ anyị a ga-ekwu okwu gbasara akwa ka anyị si akwa ndị anyị a ga-ekwu okwu gbasara nye oriri ụdịrị nye oriri anyị si ya na ụdịrị nye oriri adịna anyị mma dịka ndị Enuani o ji bụ na ndị mbụ rie wee risi anya oriri ọnị ebie wee ndụ eji echi ọ bụ na nke ndị mmadụ ahụ pịkọ na-arịa ọrịa dịsị iche n'iche so ewere m oge na-eriwa ọnụ biko ni if you have not followed our page kindly do so. Follow us on Facebook Enuani Cultural Forum and on YouTube as Voice of Enuani. Thank you and God bless you. Daloni. Why ga-adịkwa na anyị mma